Nyambu okwu nke a na-ekwukarị na ezigbo nri bụkwanụ ego bụ nke na-emebe ya bụ nke pụtara nnọọ ihe dịka otu Anambra Bachelors bụ ndị nke gara nnọọ n'ihu wee gbaa akaebe nyere Chidimma Okeke nke ụlọ mgbasa ozi ABS bụ onye nke jikọtara nnọọ aka ọnụ ya na ọdịya n'obi bụ Ụzọdịmma Dala na ma bụrụkwazị na ya bụ mmemme agbamakwụkwọ ma bụrụ nke a malitere na St. Mary's Anglican Church bụ ebe a nọ wee ka ụka n'Ọka Etiti ma bụrụkwazị nke a gara nnọọ n'ihu wee jikọta ha aka ọnụ na Nkolofia Village na Ọka Etiti n'okpuru ọchịchị obodo Idemmili South bụ ma bụrụ nke abịabodoro site n'aka ndị enyi ndị ikwu na ibe na ndị nke na-echere ya ezigbote echiche. Onye nta aka anyị gara n'ebe ahụ bụ Chibuzo Obidike bụ nke ga-ewetara gị ya bụ akụkọ nso. Nwunye ya bụzi Oriakụ Dala ugbu a ọ kọwara di ya dịka ezigbo onyinye pụrụ iche nke si n'aka Chineke wee kwuo na ha ga-na-etinye Chukwu n'ihe ọbụla ha na-eme. Di ya bụ Maazị Dala kwuru na Chidimma bụ onye nwere akara pụrụ iche nakwa ezi akparamagwa nke a na-achọ achọ n'etiti ụmụ nwaanyị ma kene Chineke iwetara ya onye dịka ya. Onye Managing Director nke ABS Maazị Chris Molokwu onye si n'ọnụ Director of Administration okwu okwu bụ Lady Tina Ekenta kọwara na etu Chidimma si arụ ọrụ n'ụlọ ọrụ na-egosipụta na ọ ga-abụ ezigbo nwunye